Ka m gbuo gị, ka m gbuo gị ugbu a, ka m gbuo gị, ka m gbuo gị, ka m gbuo gị. Daa mara nye m ego. Ego gịnị kwa? Ego tax ọkụgo 12. Ị kwesịrị ịbụ 1000 mana ọkụgo 12 ya akwụ 2000 naira nye m ego. Ọ bụkwa afịa nri. Madam, nye m ego, nye m ego, nye m ego ihe a. Jide ọnụ ya ebe a biko, jide ọnụ gị, onwe onye ife ụbịa kpata ebe a si. Bịa nwaanyị a ọ dị kichere m bịara ebe igwe egwu. Nye nye m nye m. Nwee ndidi ka ngwa chele a Nye ego. Mgbe ọbụla ọbara ga na-anụ ọkụ na ego Nye m ego ejide m bụrụ ọsọ. ọnwa ị ga. O mebiela ife na ọ dịkwa dị wicked. Ebe ọ na-bụ. Eh? Ma ọ dị ime ọ. A na-alụkwa? Ah, without- Imagine. Nye m ego tax gbapụ ya ọsọ. Ị mara sisi mepe shop a mgba gị nkịtị ka ị kọpụreti ya azụ nye ya adị mana ịchọ ka m na gị one nsa na ndị mmadụ eze m ego. Amara ntakịrị ka ị na-ama. Mana nwanyị nwa ka ka a na-eriri onwe fa. Agụ ya, agụ a na-eri agụ ibie. Ọdụ nwayọ. Ọga ma were ego nya, nye ego ndị tax. Ọ bụrụ na ka ị na-ebe a na-achị eri, were ego nya, ị na-achị ya ọchị ka ọ lapụrụ gị ya. Were ego ndị tax nye ya. Mbinye ego, mbinye ego, mbinye ego, ọbụla agba gị n'ọnụ. Mbinye ego, ọbụla agba gị n'ọnụ. More light. Gbachi onye a nkịtị. More light. Eh, don't worry, mee ego, mee ego. Ị na-akịtị fụ na obi nle. Eh, don't worry. Ebe ị chọrọ ile. Ka ị chọrọ ile. Kọma onye m ego m ị na-asị m ya. Eyi minu. Ọga, business before pressure. Nye m ego m ka m si ebe a pụọ. Nye m ego m ka m si ebe a pụọ. Ọrụ ị na-alụ ọha ezi gị. Gọọmenti ọmụmụ ka ya. Ọ gbasara m nye m ego m ka m si ebe a pụọ. Ịchọkwa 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 ekpunye m ike ọkụ. Ụwa niile afụ. Gọọmenti ọmụmụ ka ya. Nye m ego m na ọ gbasara pụọ na Ọga ọga problem. ọga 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 jee lụọ ọrụ ị na-alụ emesị ka mmalị nwere ego nwere ego nji ebe a. M na-emebikwara gị ihe na shop o. Na shop a. M na-emebikwara gị ihe na shop. Na shop a. Nye m ego m ka m si ebe a pụọ. M na-emebikwara gị ihe na shop. Imebi kpọrọ ebe a kịta iburu ozu ebe a. M na-emebikwara gị ihe na shop. Imetụ aka na shop a. Iburu ozu. M na-emebikwara gị ihe na shop. Nye m ego m ka m si ebe a pụọ. Ma ihe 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 eme n'ụwa mana imetụ aka na shop a kịta iburu ozu ebe a kịta. Eti gị eti gị iri iri n'ebe a kịta. More light. Nye m ego m. Metụ aka na shop a. Metụ aka metụ aka ebe a. Metụ aka ebe a ka m gbuo gị ka m gbuo gị ugbu a ka m gbuo gị ka m gbuo gị ka m gbuo gị ka m gbuo gị. Nye m ego tax. Ị chọrọ inye m ego tax. Iyi na ọkụ onye abịara ebe a ka ndị ebe a. Ihe eme everything mana etinye ka shop a. Fonu m ke fonu m. Check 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 fonu iji ọbụrụ kiji fonu m. Keke na nji fonu gị. Eh? Keke na nji fonu gị. Ke fonu m kwanụ. Begodu, jọ begodu. Da onye agbala ya ọgwụ ime ya. Amakwa m ya o. Begodu ka ka chọgodi ya. Afụgodu nka ji alụbọọlụ na arụsị ya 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 chọba eji fonu gị. Fonu m na ya. Anụkọrọ anụkọrọ onwe m ebe a. Ị nọ na boy. Onye ji fonu m na onye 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 ji fonu m. Awe Ikenna, ị na-eme ka ọfọ? Mba m aka apụ na aka apụ na jọọ chere m some minutes m na-abịa na ọnwa afịa dị m.